ndị na-agbala aka n'azụ anyị. Ladies and gentlemen, that's the mobile arrival of the meeting here for you. For you. You're welcome, sir. Thank you for coming around. Okay. You were able to follow Jesus. God bless you. Thank you for coming around. Alongside the great Tashma. Asia Bosa. Okay, bro. Manu
ika na-eche Chinyere Ugochi mara ụzọ anyị na-atara si na ndị mmadụ eke n'ọnụ ngele kendred n'ọta vileji ọga ukwu anyị hụrụ ndị ọgọ fọmụ dị ana anyị kenere jesi ije doye na absensia Thank you for coming around.
ọgbakwe zọnụ anyị ga-abalị ihe anyị maka ebe tata ọ bụ ije ụmụaka na-aba nsọ ka ha rie nri n'ọkwa ndị nze maka eburu ha okpuru ọba ha ahụ isi ebe ọ na nzu na-eri na-eje ha ebe ahụ etinye aka were nke ha ma ọ bụrụ na ọ baghị isi ha na-etinye aka n'aka ndị nze wee na-ayọ onye isi ikwu ya nọ n'etiti anyị ka o binye oge bụ ụmụazị ya nsọ a ga-agụrụ ha agba na nsa ọ bụrụ na ha na-etozi nne na nna ha na-akụziri ha na ndị nze nwekwara nsọ ka ha nwee ike izere ala ka anyị ga-ebu ụlọ okpu ndị nze ụmụụka ekwughị ya n'ụlọ okpu atata ọsọgwọ na-ejere nọ dịka na-ekwu onye ya sị na omeda ọsọ na-eji obodo oyibo tata ka a ga-ekpu ụlọ okpu anyị na ụlọ abụrụ okpu ebe ọsọ na-ekpu okpu a na-eji onye sịrị ya abụwa ya n'anya mana nke izi bụ na afọ nzie mana a ga-ebu ụzọ tụọ alụ gị nsọ ka ọ ya agba ọ bụrụ na ị chọrọ ikwukwa na ị chọrọ maka onye ọnọdụ n'otu ya na-asa afa nwanne m nwoke a na-achịpụ okwu taa anyị na-agụrụ gị nsọ nke izi bụ na ọsọkwa ọ na-eri n'ihe họtel wepụ okwu mma ruo ka ọ kwasị okwu a n'elu tebụl n'ozu anya jụwa anyị ya na-afa ya n'afa nke ya nke igbo abụ na ebe ọbụla nọ na ị ga na-ekwu nke eziokwu ụsọ ha na-asị anya ịnene mmadụ anyị na-ekwu nke eziokwu nke ịtọ ọbụla ihe niile na akwụkwọ a bụ nsọ ọkwa nsọ ka ọ bụ nke ọbụla anyị nụrụ niile anyị na-akwa ya okwu ọ bụrụ na ya ekwu ọ bụrụ ikwetara anyị agwazi m apụ ya na be Chukwu nke izi na Biafra bịa ofe bụ Chimobu Emmanuel bido taa gaba chebe ego n'otu ndị nze otu ndị ọzọ taa ga na-ekpere onye okwu so ihe dị na-agụ taa ga na-ekpere otu ndị nze akụsịrị ebe Chukwu ọ ga-adịrị mma n'aha Jizọs akụsịrị ebe Chukwu akụsị na be Chukwu Chief Chinedo Chief Chimaobi Emmanuel Efegbo akụsị na be Chukwu Chief Efegbo Chimaobi Emmanuel Ogbuefi akụsị na be Chukwu akụsị na be Chukwu na Ikwere Zeturu ugbu elezira na Ikwere Eze Chinedo ya na akụsị na be Chukwu Ifechukwu Ofegbu
Apa no di ya ka ichose. Nya de nye mmadu obi anwele. Onwere ba ekwu kita kedu maka ụmụ ụba. Pa na no ya. Una nuputa. Ai kele chukwu. Anta ụmụ nwanne gị. Wee sị were ya wee na ụmụ nwanne gị. Basikwa ha na ayi ụmụ nwanne gị na ayi bịara. Dalo nene. Alezu, dalo nene. Non. Mada de wono. Edisi so na kwale mo ke ka chapta. Ni you know we ke fodo si pati. Lọ́tírò pẹ̀pẹ̀. Táwọn yẹn náà ní ìtàpẹ́ ẹsẹ̀ náà nọ. Patrick ẹsẹ̀ ń yẹn. Ọ̀pọ̀ ọmọ òní ukwu. Ọjọ́ tí lọ di ìdúró ní àbúrò. Ọmọ ọmọdé ìbílẹ̀ jẹ́ ọ̀rọ̀ ukwu. Ọ̀pọ̀ náà sọ ní ụmụnne ya. Ọmọdé ànàbụrụ ndị ọkọ̀kwa. Ọmọdé àna-enyi wa. Ọ na-adị ikere ndị nna ochie. Anyị kere na ndụ anya so n'ụbarị nna. Ndị ọzọ na-abatakwa na ezinụlọ Leonard Okochi. Sọbọtanụ ọgọgọ abụ. Anyị kelekwara ụmụ dị ala na ha so abịa. Chikachi Alizu. No kuna ngwadi ana no. Alizu. Mom. Nanye na ba abegi buli atena ko mu na ma mel anima ko magamu de ko ala na be apola ai mane ma no no abda ma ke ja zera na ya mai ko ke se mi ke ka jama ta ya abda na ke ba hey yimini ya Alize. No se na no na abega ino. Ewe. Kama kongo. Ana ni yo mo ifame. Tikachi. Asta. Chacha. Ana afu na funo please. Opepe na. Afu ra ya no. Afu ko. Mono lisano. All of mo mara. Nyawa bu okupende kwa na ekwa. Why? Yamwa yo solo Tirimbu na ene. Onye ne da anya bu tupu ezo. So fa na ene de tupu anya, yene ne de. Kana ndi bo na ebu na agụrụ bụla akwụ n'ọkụ. Nwanne ya na ye. Ezo ko yo. Anya ga anya, afu na obu hobiri se kana me ka. Manoli sana. Manoli sana. So agusto ka ye ka ki wala hasiko. Emini ya. Ali. Emini ya. Ali. Asa ma ke wa kan da ni mutu za su ko ma ata bo ne ye na. Okay. I'm not tired. Ma ya wo lo ma da bo mo. Fi me to tam. Iya ke mo da ya ni. Youngest landlord. Vice.
Thank
Karia. Ogaraya Karia. Ikobo. You just want to moment. One young guitar. No. Who is the director? Pillars Energy. The great project. Good man in there. No. Everybody go, dogara ya batago, kiriye don dogara ya kiriye, then go ball. Yes, then no pia flago, then no araba wonko bioma, then no Pumps Limited, then the Pillars Energy, occasionally the police. Many silence everywhere. And all of that get up to your levels which is over there school. Why? They will look at that to your level which is. Of the great of the church. I feel a big in a smoke. Gracias.
Ladies and gentlemen, on the way of AJ Production. We are running the top, we are calling the top. On the way of this water, I'm bright. I'm the former Moji from Adazan. Yeah, me veteran of Fable. You're welcome. Thank you. Tata. Very fine. This has never happened for a very long time. A very long time. We met Tata. Also Kechi. Yes. Can you feel why I was started at what I know is that Eben Namno, they are very happy. And I know that now their presence in Eba today, they maintain this house in peace and harmony. I am very, very happy that things went accordingly. And I give all praise to the God Almighty. Yes. Can you feel where all the young people chill on? So, can you also of Nuku? Yeah. Can you feel if I now have happened, if they stand in truth in this life, no enemy will cut them. Fawe puao, feti yanaka, ni hobo na namanye chukwu otito, ma na otito na enu otito. Na ọ ga-adịrị ha na mma. Onye kwuba aka ọtọ, ha ga-edicha 120. Onye agwara na nwanne, onye fifo ya nye nwanne, onye libiri, onye tabiri onye nwanne. Na yo ka Chineke gozie fa. Mgbe ha ya anụba nwaanyị. Ọ dị egwu. Chikashi a na-ekenekwa Chikashi n'ụzọ pụrụ iche. He is a great man. And he has been. He is a lover, sweet brother. He is a good lover.
After the death of my dad, he maintained this family. He kept everyone in one accord. I am so happy to have him as a brother. Yes, and I pray that God will continue to bless all of them. Very soon. Yeah, very soon. Yes. By then, things will be right. Yes. Everyone were grudges when I came in. Everything we get que position gị na family ka onye mụrụ gị kere nwa nke nwa Eshiko ofe bụ abụọ nke mbụ a na-eche ọzọ na-eli olili echi gị ọzọ echi m ọzọ na-eli kere afọ ọzọ ya Ọfọjugo Chimalụnzu Ọfọjugo Chimalụnzu Ọfọjugo Chimalụnzu ịkara aka n'alụ ekere ka obi aṅụrị gị n'ọzọ anyị chiri abụ m obi aṅụrị maka etiri m anya that na ife agaghị impossible adị m ka ndị na-ekele taa nnekene dadị mọmi maka afọ awa mee ya dị possible ejiri echelu m ọsọ taa ekele ihe mgbanwe dị na ndụ bido taa nwere mbụ data m ga-ebu ezute mmadụ na-enyekwa ndị mmadụ aka otu m ga-esi were fe aka mekwa ihe kwesịrị ekwesị ọkụ nwere ihe ndị ga na-asọ bido taa gara ọ bụrụ ya ọ na ka ya na-emezi ọkụ ịma kere ofu ihe ga na-asọ dịka esiri okwu wee gwa unu nga na-asọ arụ na-asọ asị wee dịrịzie gara Chimalụnzu ị ga-etiki ya nka ị ga-ezeki ya nka n'aha Jizọs Kraịst mere nwanyị daalụ High Chief Oduoji anyị mara afọ gị na ife turu gị afọ m bụ Okechukwu Ofegbu ihe na-eto ụmụ bụ gịnị nna ya Leze na nke ikpeazụ ọ bụ gịnị Chikachi Ọlụkwu na nke ikpete maazị a Chikachi Ọlụkwu onye ọ ga-adịrị mma afọ nwoke afọ ogologo ime afọ kara aka ịdọkọrọ ihe dị egwu a ka e pozishọn gị na-ezu ebe ndị be mfe egwu a ọnwa bụ isi abụ ndị ọkpa n'ọrụ ka nna dịla ụmụ nwanne m so ihe ya na-eme bụ gịnị onye lụọ gbanwe gị ịnọrụ n'obi bụ ọkpa nọ n'obi ị na-eme ihe kwesịrị na ihe nka mee ka ịchọọ na onye ọ na-eme gịnị na onye ọ na-adị hapi so na onye bụ ọrụ m n'ezinụlọ agwazi ya ihe mere tata n'obi ga maka ụwa niile zukọrọ ihe mere tata bụ gịnị o bidoro nya anyị chịrị ọzọ nya awasa nya bịa tata chitọpịa onye serebetizi ọzọ niile eme gịnị ọzọ niile echiri ije na palas ifu ka o si ada ịbata ebe mini palas ifu na ebe na-egbu ịbatakwa be na ma ebe a ifu na anyị nọ ka nwoke si anọ so na obi aṅụrị anyị bụ gịnị ihe gara ọfụma ma ndị ikwu na ibe ma ndị ọyị ma ndị ọgụ bịa na debe anyị ka afọ na ihe mee gịnị ihe gara aga so n'ọnya bụ ya nọ ya. Kedu ndị chigasịrị ọzọ kere afọ ọzọ ha? Ndị chịrị ọzọ nke izizi bụ gịnị Bolingo, ihe ochie n'ọzọ bụ gịnị Eze Chinedu, nke ọzọ bụ gịnị Okwuchukwu Ofegbu, ihe ochie bụ gịnị Chinyelu Ugo Chimalụnzu, onye nke ịtọ bụrụ Dumebi Ofegbu Ọfọjugo Chimalụnzu, nwa Bolingo chịkwa ọzọ tata, nwa Okwuchukwu Ọfọjugo Chimalụnzu chịkwara ọzọ tata.
so n'ọnya nwa na ihe niile bụ gịnị tata ka akra mụziri ọzọ niile eme gịnị ọzọ niile echiri na be late veteran of egwu so n'otu aka ọ dị. Kedu ị ga-agwa ndị bịara ebe a tata kedu ka ihe si dị? Ihe ma gwa ndị bịara ebe a tata gịnị obi bụ m aṅụrị maka na ọ dịla izi igbo oku mmadụ alapụ ihe ọ na-eme bịa mee gịnị zaa ya le gị so n'obi dị anyị gịnị obi dị anyị aṅụrị na-ayọ Chukwu ihe ha lapụ wee bịa tata na Chukwu ya kwuchie ha mmaju kwuru mmaju okwu ha ji bịa malụ mma maka ha eji ya eme gịnị ya na n'azụ so na ihe ka anyị na-arịọ Chukwu n'isi onye ọbụla bịara ebe a taa ma ndị nọ ebe ahụ ma ndị nọ na mini palace ma ndị nọ na palace bụ na ọ gadịrị onye ọ na mmụọ n'aha Jizọs. Amen. Dịka onye chibugoro ọzọ mbụ kedu ndụmọdụ ị na-adụ ndị na-abanye ọzọ kịta? Ndụmọdụ na-adụ ha kịta bụ gịnị e na-echi ụzọ mgbe gboo mgbe a na-asa ile na-eme echibe ọzọ ndị ụka mana aka na-asa ile because onye ọ na-akwu n'eziokwu bụ onye sara ile ihe niile ihe bụ na mmadụ sara ile bụ gịnị na ọkwụ n'eziokwu abụgoro na ị na-ekpe ikpe na ofevọrọ gị kwuo nke bụ eziokwu jọbazasị melụ gị ebele ọ ya ka odidi so na ya na ya gịnị kwuru n'eziokwu mgbe ọbụla ma onye emebi ihe o nwere eziokwu na-emebi ihe ma ndị mmadụ sị na eziokwu na-emebi ihe onwelọ ọ eziokwu abịa ikwuo isize mmadụ nya die ome gịnị o die ma ọ bụ na ikwuru eziokwu si anya dị omekwe dị so na ya na-agwa onye ọ na-abụ gịnị ụba aka gị ọtọ fụ mmadụ ibe gị n'anya ụgbọgụrụ mịalụ nwunye di m inwe ike sị nya mịralụ nwunye di gị ka ọ mịasọ nke gị mgbe ị ga-eji ghọta nke gị gbuwa anya ọ bụrụ na ọtị gbalị ya agụ na-agụ nwunye di gị ọ na-agụ gị nwa ma ọ bụrụ na o mere nwunye di gị mịalụ gị nwa nke ga dọrọ mgbe ije na nke nwunye di gị onye gị ana otu a ka laịf dị mana anakọlụ ndị mmadụ ada aghọta ị nọrụ sọ gị ebe ego a na-akpa akpa n'ọnọ ka breeze ka easy come ka easy go mana friendship bụ ihe ada eme gịnị ihe ada change so na a na-ayọ ndị mmadụ let them keep friendship na friendship ka ego so n'otu a anyị sịrị nnọọ Chikachi nna ya na-ezo ọ ga-adịrị gị mma ihe mere ezinụlọ Chineke eji egoziri n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Amen. Daalụ. Nnọọ. Anyị mara afọ gị na ife Chief Okwuchukwu Ofeegbu Chiemgochi Malụnzọ. N'ụbọchị tata gwa ihe mere na be gị ihe ị mere Tata anyị chiri ọzọ anyị chichie ụmụ anyị echi m nwa nwoke ma ya daba ọdachi nwa ya nwanne m bụrụ mgbochi eze Chineke chikwa nwa ya kwụsị na be Chukwu so tata bụ efe ụbọchị ọnwụ obi anwụle dị onye ọbụla bịara ebe a onye ọbụla dị very happy so ọzọ taịtụl ka anyị ma ebe anyị tata so onye bụ ife anyị metụrụ ekele ịghọtara dịka ọzọ kedu ihe ọzọ a bụ dịka isi ghọta ọzọ ihe anyị akpọ ọzọ maka na anyị obere okwu gbasara ọzọ onye bụ na ka nwoke na-eto na ọzọ bụ ihe dị mkpa na ndụ nwoke ọsọ eme ka mata na onye ọbụla chịrị ọzọ ga na-akwụ n'eziokwu ma na-akwụ na-ajị ihe oive mbele ibu na ihe ọzọ na onye ọzọ ga na-akwụ n'eziokwu. Ọ bụ obi ụsọ gị ichi ọzọ ka manye ga-amanye obi m niile ichi ọzọ a so kedu obi aṅụrị gị n'ụbọchị tata? obi aṅụrị m bụ na mma nkọwa nwe ya aka ọnwụnwụ because na excess joy ọ mmadụ na excess joy na obi dị m polina because na ihe mere tata na m atụghara anya ma ndị na-chetara ezie na ụbịakwa na ihe dị otu a na-eme na be Chief Veteran of Egwu so obi bụ nsa anwụrị tata. Kedu ihe ịmụta na ị ga na-emezi na ihe ị gaghị na-eme dịka onye chiri ọzọ? Enego m anya bụ na ọzọ a ihe a na-asọkwa ri nne and amalụgo m ihe dị mma m ga na-eme malụ nke na-adịrọ mma malụ ihe m ga na-eme asị onye ọzọ na ma nọzi na abụ ọzọ m mgbe a na-akpọ Maserati na kịta azị bụzi Chinyere Malụnzọ so many things ka mma na-eme
Like, why you feel about it, boy? Yes, Manager Giants. yes, Yota. yes. Obona nna nwubu 5 bottles mgbe ata na 1 ka anya wee do mu. It's like, Oyo. ị ga-abụ eziokwu. Nga bụ eziokwu. Gbara ihe ọsọ, ihe ọrụ gbalụ. Gbali ọsọ. Gbali ọsọ, ọ ka ọ dị mkpa. Yes. When ndị ga-ekele n'ụbọchị tata. Eziokwu asịsị ka ebula ekene a ndị m ga-enye ekene ri nne. Mana ka nkele godu my late father Chief Bertrand Ofegbu Chinyelu onye mere obi a dị etu atata kenekwa my late mother Virginia Ofegbu ọdụkọ na mba ama na ebe fa nọ n'isi ebe a na obi ga bụlịva sọpụrụ maka ama na spirit fa na ebe a na father very happy na ihe na-eme na Bertrand Ofegbu so na-ekenekwa ndị ọyị m na-ekene my senior brother Chikachi ọsọ onye nchịkọ onye nchịkọ ọsọ na ebelivu m na inwe ihe dịka ya na ezinụlọ na n'udo dị ihe niile abụrụ ka akpajuo ka egojuo na egbe eji eje na-ekenekwazi ọga m bụ Chinedu Ofegbu Chief Chinedu Ofegbu Eze Chinedu n'ọrụ ukwu ọ sị na n'ọrụ ukwu ke nọ ọya okwu anyị sị gị nnọọ ọnwụrọzi ndị first ebesi ebe a ekelesizie ha na-ekele ndị ọyị m niile a sị m ụkwụ nkefa ji wee bịa na nkefa ya eji wee na ga-amakalị ama nnụ aja akọ onye ọbụla gara n'obodo na-enweghị nsogbu ọbụla. Daalụ anyị sị gị nnọọ. Bambo Mrs. Chioma Okechukwu Ofegbu. Akere ife na-etu gị Lọlọ Chikachi. Kedu ife mere na be gị bụrụ be di gị n'ụbọchị tata? Ihe mere taa bụ na nwa m nwoke odogwu nwa m chiri ọzọ taa wee kpọọ anyị wee sị ka anyị kpọọ ndị mmadụ ka ha bịa nọnyere anyị n'ejime ọzọ anyị ihe gbasara ọzọ anyị mere azụla anyị kelee Chineke onye ọ bụ ihe mere taa. Ịlaikiri ọzọ ha ụfọdụ ụmụ nwaanyị adara ike bifo nkọ kedu ka eji laiki ya ebe m si na bọọ gbachara anyị na-eme ihe ọzọ ọfụma ọfụma. Nna m bụ Ọgọstin Ọgbachara bụ Ikwere Chilechi na Anọrụ Ugwu Ikwere enu ọha ka m na-agwakwa gị ka ife a na-etu ya na-emecha alụ m Ikwere na-emecha alụ m ọ bụrụ obere Okoye Ọgbacha alụ m so ebe a ka ihe chi ju ebe anya anyị in fact na nke a tata bụzi ka bụ ihe anyị na-emebuliri onwe anyị ka anyị meziri taa adị m hapi nwe mgbe o lulite nna m na ọ bụ na nna m nọ ndụ na ọ ka adịkwa mma mana Chukwu mere kedu ihe ị ga-agwa nwa nwoke ebe ị magoro ihe gbasara ọzọ si na be nna gị wee bata be di gị kedu ihe ị ga-agwa nwa gị achịrị ọzọ kedu ndụmọdụ ị ga-abịa? Ihe mma gwadebe nwa m chịrị ọzọ ya defend ya taịpụ kedu n'eziokwu ya mmalụ ihe ọzọ ọ banyere ihe ha na-asọ na ihe ha nyere ya kwuru n'eziokwu tata ihe mere na be gị ihe ọma mere na be gị kedu ka o si ka ị ga-esi fụ ihe gaa Chukwu Chineke bụ onye na-eme ihe nye anyị ezigbo weda mmiri ezuru ebidogodi na ya ihe niile nwere akụkọ ọjọọ ọbụla pụtara ọbụlụlụ m ihe ekele ikere wee na-asị ya na ọ narị emegbu mma ka na-eme mma ya merụkwa ya gaba because he's still in the business of doing it and ịma na miracle wetara Jesus
ekelezi dị gị dịka onye nọ na the center of ihe niile mere na ndị ọzọ bụ ụmụnne ya. Okechukwu Ofegbu bụ di m, bụ nna nyere eze, bụrụzia Chikachi ọrụ ukwu na nke ikpeazụ ka m buru ikpe ekele wee na-ebute na mgbago niile, na mgbada niile, na preparation niile, n'ụdị ọbụla o wee kwụrụ wee kwuo na ihe anyị aga ma pushugide thank you for being there, for being the show that you know. Thank you. Chika just thank you. Daalụ. Chetakwara anyị kenekwazia ụmụ nwanne di m. Yes. Chinedu Ofegbu. Eze Chinedu n'ọrụ ukwu. Yes. Na nke ikpeazụ a. Onye ọcha masị. Wee na-ekele Okwuchukwu Ofegbu Masalati. Yes. Onye ọcha. Chinyelugo Chimaluzu. Chinyelugo Chimaluzu. Hey, abụrụ ebe ife. Atọ. Abụrụ asụrụ. Wee na-ekelekwazi ndị bi m. Chimaobi. Akụsinachi. Wee na-ekelekwazi Ife. Awalitụlụ Ife. Anyị na-ekele. Nwa Chinemere. Ana m ekelecha onye ọbụla. Na-ekelekwazi ndị nwunye di m. Na-ekelekwazi ndị nwunye di m. Na-ekele ndị ọbụla. Na-asụ na ya dịrị onye ọbụla na mma. N'ikpeazụ echefukwa m ụmụ nwanne di m ndị nwaanyị ndị kwudoro m hapụcha abịa ha dị iche in their comfort zone ha hapụchara ya wee bịa na this my little home of no regret wee so lie pet and everybody is happy. Ya na-aga ọfụma. Na-ekelekwazi nwunye nwa m ka ọ negharị anya ọfụma. Ebe a bụkwa gịnị little house. It's all joy. Well, Lolo Chikachi. Asa Chikachi. Dumebi Ofegbu. Ọgụgụ ọma nkwa. Dumebi Ofegbu bụ ike nne ya bụrụ ya aka m nwa abalị ya ike nne ya maka na ọ gbajuo dọlụ o were isi ebulu ọ ike nne ya bụ nta ewetuo tata ezigbo etu chi ọfọji ugo chi gbara nzu wee na-ekene ada m nwaanyị bụ nke iru Ofegbu ana m ekene na ọ gbakwara mbọ n'ụdị nke ya wee na-ekenezi obere nwa m Chikanso Ofegbu, the best in the world. Oh, yeah, the best in the world. Last video of the year. Yes. And we can do it. The hands in the Calaro, Wambo, when not there. I be fair, I went not them. I be fair to women. You teach minutes of women. Yes. Thank you so much. Thank you so much. Chika. Can I was on the Ulua? Messi Apostle TV. Yes. And I can inquire. Dog. Asa Chikachi. Asa Chikachi. In the culture. Afambo, Honorable Chief Chinedu Ofegbu. Chinedu one of Oroku Kingdom. I can leave female no but start on now. That was a former nandom. And there's my siblings and my friends. Kobodai bo Orogusu were there. Echi Mozo. When I want them, yes. Out of joy. Akedu ka isi na-enwangale kedu ka obi dị maka ọzọ a ishiri kedu I must tell you I'm very happy. You can say with my friends, my brothers. Yes, we are happy. Check it your time. If I'm not mistaken. 8 or after. Okay, to 9. Manangi no mun na ikano.
When they put a bad about no one who can but a lie. Yet them man. I thank God for today. Kedu ihe bụ ọzọ adị? Kedu ka esi echi ka esi ebido ichi ihe a na-emegasị na ya? Ihe ọzọ ji wee gụọ ma na ọzọ bụ ife nna nna anyị fame. Mgbe nna m bụ Chinyere Bertrand Ofegbu dị ndụ. Ọ na-agba m eje m ọzọ mgbe World Bank chiri ụmụ ya ọzọ ngwalụ nke a ebe ka nlele ofe egwusi nya ka nlikwali ya ọzọ nya nwa ofe mkpụrụ ife nọ dị egwu ofe mkpụrụ ife egwusi eside enyekwali ya ndị nze na be m ọzọ amaka njem anyị ọzọ bụ ka ndozie ndụ m asị na ọzọ nwere nso nke bụ eziokwu ọzọ nchi taa my life cannot be same ife na-eme ana m emebi ife siri ike mana ọzọ nchi taa ga I will drop a lot of things ife nkwa na-ekwe ndị ọzọ na-ekwe anị maka ọzọ anị ka na-ekwe maka edo m n'iru iyi I will leave a lot of things daalụ Kedu ka o si gbatakwuru taa maka na mmadụ kwadosie ihe ka o si mezi ka a na-ekwu kedu ka o si ha ọ hara ka nja I thank God I must say again all thing of joy ọrụkwu mụ na famụta nwa eze nna je mụ na famụta nwa eze ejeluo mana ọnwa yeri ka m Bertrand Ofegbu mana ọ dịbụkwara odogwu ife dị mma ndị na-ekenezi Daji nwanne m na ya nụ enyi be anyị Chinedu chief Chinedu igoro na ya ichi elect nekwa ichi elect ọzọ nkere o metụ family na Ezulai family nọkwa nekwa strong man tọ nọ gị fe ugo Ezulai authority mgbe ọ power dị egwu ịnọkwu ya power ya dị etu esi apọsụ ife dị mma thank you very much anyị ga-afụkwa gị ọzọ n'oge ete ha ọmụa Messia Apostle TV onye na-eje ebe ọ na-eme n'ọrụ ugbo anyị nọbe ndị be ofe ugbo ebe atụ ofe maka na ọ na-eme anyị nwere ekwu ebe ọ na-eme na-eje ebe ọ na-eme ihe anyị jiri ebe a maka na ọ na-eme maka na ọ bụ na ọ na-eme anyị ha anya ebe ọ na anyị bịara ọ na-eme ebe ọ bụ na anyị anụrụ ọ na-eme ọ na-emegoro ebe ahụ ọ na-eme maka na anyị nwere eje ebe ọ na-eme na-ekwu ebe ọ na-eme o mere tata ihe a na-akpọ nke tata bụ shut down ọ bụla obere ife ndị be ofe egwu efenigo flag amasị m onye ga-ahụta flag ya ihe mere mma maka emeri ọfụma from beginning of this ọzọ emeri ọfụma ọga ọfụma gaa ka ihe ndị ma ihe ndị gụrụ akwụkwọ gaa wee ruo na mgbede a nwere ihe ọlọrọ ọkpa nwere ihe gbajiri ụkwụ ndị nọ na ya bụ ndị ma ife enyere onye ọbụla okiru dị elu ma ndị ukwu ma ndị nta taa ka ọzọ si aga I'm very very happy to be part of this ceremony asị m na ọzọ ha ji na ha ga-ezete ya nka Bolinda anyị wenyere gị aka elu Masị anyị wenyere gị aka elu Dumobi anyị wenyere gị aka elu na ndị ọzọ dị iche iche ụmụ ndị obere na ndị obere daalụnụ aka m Messia Apostle TV onye anyị ji bịa ebe a maka ọ na-eme ka Chikachi nna ya eze ịnọrọ ọka dike onye nwere ego ejighị ji mmadụ igosiri obodo na nna gị nọ n'ime gị ịbụ nwa ji Ugonna ya yes ihe jide batin na wee ruo njedebe ka anyị ga-ana maka na oge anyị erugo n'ụbọchị tata echi ga-amakarị taa aka m Messia Apostle TV na-eje ebe ọ na-eme n'ọrụ ukwu mgbe anyị na-eme mmemme kpọtụrụ anyị ka anyị hazie elu gị anyị na-ekele ndị anyị na ha na-arụkọ ọrụ anyị na-ekele studio pastor onye na-efe drone anyị na-ekele ability picture ability photos oji aka ese foto anyị na-ekele Kenny onye na-ese vidio anyị na-ekele yes anyị na-ekele Ugonna ya aka na-ese onyonyo ọ ga-adịrị unu ncha mma Messia Apostle TV Empire, we are here to reign forever and ever. Now,